Igbo ndị ọma na-ege ntị, ekene m unu. Aka m bụ onye nke gị Maazị Onyekachukwu. Ihe anyị bịara ikwu tata bụ maka itepụ afọ ime. Itepụ afọ ime bụ nnukwu arụ dị n'ala Igbo, maka ana Igbo kwenyere na mmadụ na-alọ ụwa, reincarnation, mmadụ ịlọ ụwa, and na onye a na-alọ ụwa bụ site n'afọ ka o si wee na-abịa, a ga-amụ ọzọ ka ije etepụ n'afọ ime. Ọ bụrụ gịnị? Igbu ya. Mgbe ọbụla ị wetara ego ihe ka mmadụ tepụ afọ ime, ma ọ bụ gị abụwa ije etepụ afọ ime ahụ, igbugo ọchụ, itinye ego aka gị n'ọbara, maka na ọ bụ onye na-alọ ụwa ọzọ, mmadụ na-alọ ụwa ka ị na-alụ ndị ya n'iyi n'ike. Ma akara aka o ji wee bịa, ma ozichi ya zi ya ọ bịara ịbịalụ, ma ihe ọma niile na ihe niile o ji wee bịa ụwa, ihe a ka ijidere napụ ya n'ike. And wee mmụọ dị nchaji maka ịmụ nwa. Unu ike na-anụ maka akwari ọmụmụ, ọdọ ọmụmụ na ihe ndị ọzọ, mmiri ọmụmụ, ọ dịpende ka o si wee dị n'obodo ndị. Chukwu kere igwe ka ụwa kesịa ya wee ka ọlụ eke, nke ọbụla were mmụọ dị nchaji, nke ọbụla were mmụọ dị nchaji. Ọ ya mere na Chukwu na-ezuwe ike, maka nke ọbụla imeta ewere nke dị nchaji ya. So manụ nwa bụ akwari ọmụmụ ada agbaghakwa n'oge, maka ọ dị ka ọkụkọ chi ụmụ, i wee bịa ka i duru nwa ya, ma ọ bịa were nwa ya n'ike, ọ ga-achụgide gị chụgide gị. Ihe ọ na-eme bụ, ọ bụrụ na ọ na-anya na mgbe anyị bịa wụrụ nwa ya, na ọ chụwa gị mgbe ahụ, na-ewe ike ụmụ ya ndị ọzọ efunere ya, ma na ndị na-achụ ya karị, ọ rapụgoro kpuchie nwa ya, sevugoro ndị nke ọzọ. Mgbe o ji wee rote gị, ma ọ na-ewere ebe ọ fụọ gị, ọ ya bụ na ị ga-afụ mmadụ ọkpa ike niile ọkpa na okorobịa, kpa ike niile ọkpa na agbọghọbịa, ma arụ na mpụ dị iche iche, yet ihe a na-agara ya. Gị wa mee nke gị, isi ọkwa ihe onye a mee ka m nwa mee, nke gị wa aghawa okwu. Yes, onye ahụ na-aga ihe ahụ eweba efe ya, mebi na aka wee ihe a na-apịkọ, ewe ihe aka na-eseke ọkọ afọ imebi na ọzọ. Ewe ike ịfụ mmadụ ọnụọ nwaanyị, ọnụọ dị, mụ ụmụaka na nke hazi, ma ifu onye were ego wee trailers, business akarịa, shop akarịa everywhere, mana maka ime otepụ mgbe ọ dị n'okorobịa, akwari ọmụmụ bịara ya ọgụ. Ihe aha niile o wee from A to Z oruzuko ha ncha niile. Ifo ya sị na o wevu company, o we business, ọ na-agbata isi. Ifo ya sị na o weburu ego, o we nnukwu ego, ifu na ọ na-agazi owe ya ego. Ụfọdụ ka ọ bụzi na jos n'ọzọ afa ka ha jizi. Iwe serious problem. Nka ga-akụzi maka akwari ọmụmụ a. Ya bụ, nwanne m nwoke, nwanne m nwaanyị, ọ bụrụ na imepụgo afọ ime bifo, ma ọ na-esọpọtụ go ka emepụ, jụọ na bụ n'obodo ọbụla were ka ha si ebi ndụ na be ha. Eziokwu na Igbo bụ ofu, mana obodo ọbụla were ka ha si eme atonement, ndị oyibo na-akpọ atonement. Jee yọọ mgbaghara maka ihe a ime, yọọ mgbaghara, maka ọ bụ na ọ bịabe, mana ọ bịaghọ, ọ ka ga-abịa n'iru. And ewe ike mgbe ọ ga-abịa, ịfụ asị gị jee gbanatachi ụwa gị, asị gị jee na ị ga-enyechi gị nri, asị gị na a ga-emere gị arọbụ na agụ, asị gị na a ga-arụrụ gị agwụ, a ga-emewe ihe ndị a niile, emewe ihe ndị a niile, emechi ihe na-ebe aka na-ebe, because imebede one bụ your problem. Bido kịta tụlee ndụ gị, gwa na bụ onye na-enwe nsogbu, tụlee ndụ gị, chekie back, mara ebe isi mejọọ, mara ihe ị kwesịrị ịyọ, mara ihe ị kwesịrị idozi, ka idozie ka ị mawere onwe gị. Aka m bụ onye nke gị Maazị Onyekachukwu. Ọ bụ taa bụzi na afọ ihe onyonyo anyị, isonyere anyị na follow button, then pịa aka na share button ka etụsara ụmụnne anyị ndị ọzọ ka ha wee ike ịdị na-eso na-amụta ihe anụ anyị na-akụzi. Na-emekwa mbụkwanụ ka ọ dị mma n'ala Igbo. Onye na-asị gị na omenala Igbo bụ ịga arụsị, mba, omenala Igbo bụ ibi ezigbo ndụ, kwụba aka gị ọtọ, emejọra mmadụ ama mmejọkwana gị. Otu a ka m nwasị wee ghọta ya. Ana m eje ụka, mana ihe abịa na-eme na omenala abịa na-ewezi m iwe. Ụfọdụ ewere
ọkacha ndị na-eto eto na be anyị na-asị oke na ndị ụka disapọịntị gị anyị ka a nazie na omenala Igbo ha natazie hewere ụkwụ na-abụ wụyazie nke bụ na-ajọ ihe wunye na-ajọ ọgwụ ebe asị na ndị omenala eme no ihe abụrụ omenala Igbo. Omenala Igbo ga-akụziri gị ka ị ga-esi wee kwụọ aka gị ọtọ na-ekpere chi gị na-eji ọnụ na-ekwubi okwu ọbụla ịchọkọ ọ dị ọma na-abịa na mmezu. Udo dịrị onye ọbụla chọrọ udo, amata na ka onye si eme ka ekwesị akpa ya.